Never waste your time, never let you go. Top down, back to back, you're the best I know. You that blow my mind, blow my mind, blow my mind. For your love, I go change my life, yeah. Come here to your dance, make I spend it, go. That to wine for me nice and slow. So many nights I'd wait for my time to get you all alone for one night. You do me something I no lie, I'm out for your touch. Cause I want to do you whatever you want. Are you ready now? Oh yeah, oh yeah, oh yeah, oh yeah, oh yeah. Are you? That's it. Hey, that's your partner. Hey, you're going to do the man, let you know that lesson. That's what they want to know, Lord. All of you know about the time. Don't clap on me. Okay. We're calling in-laws with a special way. A giant thing from abroad. Look at that. Oh, God. DJ Popsy on the wheel. Bring it on. All right, ladies and gentlemen, what we say? See you later.
Watch my back for me. Come hold me for that. Watch my back for me. I am magical. I am
All the way from the local government. So Sunday, Katana, so Botana, from the MTA. Ayola 2022. All right. Excuse now, please. Umwada amatiguzo sinando ganyaga habaka
asị na ị ga-abụ ego ntụ otu afọ tupu wee bata ọ bụ na otu ọha afọ ị gaghị abata biko ụlọ ego n'iwu otu a ka esi eme biko omenala ndị ga-adịrị ndị ihe ụmụada abịkwa ejighị egwu egwu kedu ndị ajifọ na-ese foto chiptonu n'akụkụ biko otu a ka ọ dị ndị a dozuo ọ bụ na agboju na-agwa m I'm going to work under your instruction now. Kedu ndị na-epiki ego otu a ka ọ dị kedu ndị na-epiki ego a biko si kọntrol ụlọ anyị ụmụazị a biko na ọ bụ na ọ ga-aka mma si kọntrol ụlọ anyị ụmụazị a ndị baụsa bikonu ọ bụrụ ihe kwu ka a na-eme ụmụada ozu na-agwa m otu a ka ọ dị ogene ozugbo oke a na-ayọ ọkwa ndị ọyị ka oke ọgbawago oke Ayola 2022 kedu ebe Chidi nọ Chidebere bịazitu na ebe a wee pụba and ọ bụ na ị mara Chidebere nọ hie ọ karịa ihe ọba biko ka ndị ụmụada mee ebere Chidi ịma ihe ị na-eme ndị ada ozugbo is it okay? Okay. That's so wonderful. Twins get level. Otu according. Ayola 2022. It's not easy at all. Ama yebo bekwe egwu ahụ. Ọ maka ndị ashebi kuchigo ụzọ. Na ọ gara na today is day ọ dị easy. Ọkọdụ. Hey. Chineke men. This thing they are doing now, they're not Ọkọdụ. See. Ana ya Nwachukwu 2022. Oh God. Hey yeah. Chidi is here now. Eh? I don't know. Hey yeah. Can I Chidi will determine your fate now? Chidi will determine your fate now. Afọ nwere Danna odogwara NSK. Okay, let's make way. Chidi onye batabazie. Kana ya sụkwa mba. Hey! Chineke mee. Chidi ozu achabi jide n'aka. Chidi ozu egbom. Chidi ozugbo ọsị mepe. Ọsịsị emepe na. Anaghị akwụkwọ ịta na NSK. Ama m n'ike megide ihe ọdịrị emepe ya. Ọ ka ọ dị. Naso. Ọsị mepe. Okay. Anaghị na ndị ọ na-ekwu. Chidi ọsị mepe. Hey, yeah. All right.
Alright, bounce up, people come on, can't wait, can't jump over my kids, but don't wake up behind us, people. Alright. What's up, Cody? How come now 2022? Oh, Cody. Now, so. What's up, Cody? Here at the point, and put on our go. Get on, you know. Get on. Thank you, mommy. Ladies and gentlemen, here comes beautiful princess. Beautiful princess in the belly. 2022. There we go.
Anyekwe. Yes. Anayo na Chidebere ngwa wanu keke anaha Nebukadneza. Afu nwelo tanna na Chidebere ngwa wanu keke anaha Buhari. Chidebere na ka anayo ngwa wanu keke anaha yes. Jesus anakodekwa aka ebe a. All right, thank you. Otu aka ọ dị. Ngwa jide nwunye gị aka kpọrọ ya bịaba. Lucas unu esesigo. All right, ngwa the one. Biko pụọla m n'ụzọ. All right. Biko ọnwa ọkwa dị oke mkpa achọrọ ya. Biko. Hey. Asheri. Oyo. Sheka. Asheri de sheka. Hey. Sheka.
If you want no person, you no go first person. I know they see you won't give me medicine. I can on you, you want me strong man. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. I love you. I'm a winner. I'm a winner. Just believe that I'm a winner. Just believe you. I'll never do it. Let me do it. I'll do it. I'll do it. I know you two people don't have each other. Hey.
Let us pass in the presence of Dr.
God bless you. Oh, there you go. Are you ready to have your money that's never finished? Oh, yeah, shake up, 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 down, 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 down. Oh, yeah, shake up, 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 oh, yeah, down. All right, ladies and gentlemen, see how they do right now to show them some